Ndị Igbo, ekene m unu. Ọmụwa bụ nwaada ana Igbo ji eme ọnụ, Ada Igbo Global. Egbebelu ugobelu nke si ibi ya ebene nkụ gbajisie ya nkụ folie. Onye enubilikwa onye anibili. Asị mụ na ya nọrọ na Sọnị bụ eze ga-akwụ ọtọ ya kwụrụ ọtọ nkwatu ya. Ọ ga-adịla onye enu ma dịla onye anị mma ebe ọ bụla onye si na-anụ unu. Asịkwana na oji ọfọ ga-ana nwesị ka m pụta n'ụbọchị taa wee sị ndị Igbo be anyị, ọ ga-adịla unu mma na Eke, n'Orie, na Afọ, na Nkwọ. Ebe ọ bụla onye nọ na-alụ unu nchi ụmụ Igbo ga na-edu na-eje na-eje anabisi ije. Nwesị ka m pụta n'ụbọchị nke taata maka na o nwere ife na-emezi ọnya kali nwa kali ebe niile. Asị na ọ bụrụ mmadụ ma asị na ọ bụ mmadụ mee, mana nke bụ eziokwu nsị ka m gwakwa ka m bịa kwuo bụ kedu ife ị na-etinye n'ọnụ gị n'aba n'ime afọ gị, maka na the rate ụmụ mmadụ ji ekponye ife n'ọnụ fa ọ dị too much. Ị na-aṅụ mmanya, ị na-echeki ụdị mmanya ị na-aṅụ, and ịbịa n'anya fụ na ụmụ mmanya a na-eme chemical and fake kalile ebe niile. Onye nke je n'akụkụ ụlọ bịa o mepee company ọ na-eme mmanya, ị marọ nke ị na-aṅụ, ị na-ebu na-aṅụ. And nke ka ibie bụ na alcohol dị mma mana ịṅụ ya ọ dịzie too much, ọ dịrọkwa mma. Liver problem, kidney problem, nwere onye na-ajụ ese kedu ife na-akpata ya. Ife onye ọbụla kabara alụ bụ a na-aṅụ mmanya ka e wee na-achụ high BP, high blood pressure and all that. Nsị ka m pụtakwa wite okwu ndụmọdụ m ji apụta na mmanya ụmụ Igbo na-ekponye n'ọnụ ọ kalizi, ọ dị too much. And ụfọdụ adịghị enene dị brand fa ọ Hennessy nke ị na-aṅụ, ịmalụ nke ọbịa bụ brand gị nọ nke ọbụla efe ọ gafetara ikponye na-aṅụ. Nekwa ka ọnwụ kalili ebe niile. 35 years, 30 years, 40 years, ọ fela alụ ifu 70. Ọ bụrụ oke nwụọ alcohol a na-ekponye n'afọ. Adị nke ka ibia bụ a na-aṅụ ada aṅụzi nke bụ original, ma ndị na-aṅụ gin, ma ndị na-aṅụ hot drink, ma ndị na-aṅụ nke ọbụla ị na-aṅụ bụ alcohol. Jirikwa nwaanyị na-ekponye ya bụ ife n'afọ na-anwụnye otu isi anwụnye ya anwụnye. Jiri nwaanyị na-anwụnye ya na ọ bụ na ndụ gị dị gị mma na ịchọrọ ibi ogologo ndụ. Adị nke ka njọ bụ ije kpọta nwaanyị n'ụlọ dobe n'ụlọ ị na-ahụ, unu amụrụ ụmụ m juo ebe niile. The next thing na-asị na nwoke adapụ, nwaanyị atabazi afọ. Sị ka m pụta ụmụ Igbo be anyị, malụ nke ị na-aṅụ, malụ nke ị na-aṅụ. Ị na-aṅụ ijidi ya nwayọọ, jili ya nwayọọ, nọ ịṅụcha ya stress apụọ. Onye kwu ịṅụcha ya the only thing bụ just 1 hour or 2 or 3 hours o si gị na-arụ pụọ, ibidokwa ebe ị kwụsị. Mana mgbe ọ ga-ebutelu gị sickness, ị ga-eji ụlọ ọgwụ elu, ji ụlọ ọgwụ anọ, nwekwa ebe a ga-afụ ka ị ga-esi wee sọtụọ gị out. Nke ka nke bụ na ụmụ ọgwụ a na-emechezi kịta ara arụzi ọrụ, and ọ bụrụ ego ka iji, ị ga-asị na ọka ijewegodi ụlọ ọgwụ dị standard ka ị nebe onwe gị anya. Ijidegodo ego most of time ego nwa iji ọ bụrụ ya bụ ọnya ga-elicha ego nwa ọnya na o ji ka mma itinye echiche n'ime gị, ichee eche bifo ibido ime ife a na-eme. Ọ ga-abalụ m uru mụ na ezinụlọ m. Ịmalụ ka isi anwụnye ya bụ mmanya. The rate ụmụ be anyị ji anwụnye mmanya n'afọ ọkali ọ dị too much. Ọkacha na ọ bụrụ ebe unu nọ with guys, your guys nọ nke free booze, unu a na-ekponye ya na-aṅụ. A sị na agbacha ọsọ agụọ mile.
ya ka nsị ka mpụta mara unu ka unu si aṅụ mmanya unu na-aṅụ unu ya na-ewedanata n'aka n'ịṅụ ya na-ewedanata n'aka na-aṅụ unu mmiri and mmiri abụrụkwa nke ọbụla nke bụ alkaline na-asacha na detox ife a na-eli ife a na-aṅụ maka na nekwa ọnya kalịzikwa ma nke a na-amara afịa ụmụ ife a niile na-ayachakwa bụ ife a na-ekponye n'ọnụ kemikal kalị ị na-eme na ị na-eje enwe aṅụrị ị na-eburu nsogbu ebutela onwe gị were ọnụ gị butere onwe gị nsogbu ife ilili eli na ife ịṅụrụ aṅụ nsịkwa ka mpụta ka nsị apụta ụmụ Igbo jiri nwaanyị na-ekponye na ya bụ ife unu na-ekponye n'afọ unu na-anwụnye ya n'afọ jiri nwaanyị ma ndị nọ mba ofesi kemikal dịkwa ma na mba ofesi ma ndị nọ be anyị ife ọjọọ dị ebe niile o nwere ebe ife ọjọọ na-adịrọ enwere nke dị mma nwee nke dị njọ ndị dị mma nọ ndị dị njọ mana ọ dị ebe niile o zuru mba ọnụ ọ bụrụ kwasọ na be anyị mana mba ofesi feki dị ebe niile malụ nke unu si aṅụ ife unu na-aṅụ unu si nọ mmanya mgbe ọbụla unu ebula alcohol na-ekponye n'afọ unu ṅụọ hot unu aṅụọ dry gin unu na-aṅụ alcohol si unu na-enweta onwe unu na-enwe aṅụrị mana unu na-egbu onwe unu egbu na amarọ si na unu na-enwe aṅụrị inwe aṅụrị ọ bụ mmadụ ị na-eli ife na-abanyerọ ọnya bụ inwe aṅụrị nke ị na-eli ijidi ya nwayọọ ịmalụ na nke ndị mgbe ọbụla ị na-aṅụ alcohol malụ na ijiri alcohol ị na-aṅụ aka na ọ bụ original ka ọ bụ fake so ị malụ ka isi aṅụ ya ikponyezini ya nke bụ ka ị ṅụọ ya ka ị nwecha aṅụrị nwere onye n'isi ọ bụrụ sọ nsọ ịṅụ mmanya ka eji enwe aṅụrị ọ nwere ọdata ise na-eji enwe aṅụrị ọ bụrụ sọ mmanya ọkwa ya ka m ji wee pụtakwa si ka m butekwela unu na uche unu apụgokwa na unu na fa ahụ nekwa ọnwụ ka ọ kalili ebe niile imepe gaa na soshal midia ọnwụ ịpụta na posta ọnwụ onye ọbụla na-anwụ onye a jụrụ asị nọ mmadụ gbu nọ mmadụ mee asọkwa m na mmadụ adịghị eme mana malụ nke nso aṅụ ya bụ mmanya redus unu na kwantiti unu na-anwụ ya n'afọ n'ọnya na-akọsịkwa all this sickness ji unu ụwa niile ọkwa nke njipụta ụmụ be anyị jisie na ike onye nụrụ onu anyị lụ maka gbasabanya nọ nke dị mma ka anyị na-eme anyị chọọ ka ọ dịla anyị na mma biko ọ ga-adị jisie na ike ndị Igbo be anyị